We are happy to announce the arrival of the music icon, the grandfather of music in Igbo land. Oya bụ nna egwu n'ala Igbo niile. I may say I'm now. I may say I'm now. I may say I'm now. Because I am and I am normally. Even when the Oma Kaya or Kandio, come a Kandio, that Kalan and Dioma. Because undertakers wait, brass wait. Can you wait? Let this vehicle pass. And go back to one night. I na-akwado ka anyị banye n'ofufe ndụ. Anyị ga-abanye n'ofufe ndụ. Anyị ga-eji wee kwanyelụ ndị anyị ugwu ikpeazụ iji wee sị anyị jee nke ọma. Ka inye anyị a very cool atmosphere. Na anyị ma n'ibidogo ya. Ekwe na anwụchafu oke. Ka anyị wee nọgidesi ike mee ihe anyị chọrọ ime. Mee ka ndị nọ n'ọrụ ha ka ihe na-emegasị mma. Ihe ndị a ka anyị yọkwe n'ime were anyị ya. N'afa Jesus Christ bụ onye nwe anyị. Donde Sabini fue Dada Aleluya Dada Aleluya Solo Nabo Baby Dame ya Ezora Dame ya Ezora Dame ya Ezora Dame ya Ezora Dame Ezora Dame ya Ezora Dame ya Dame ya Purebros Igwe Jenga I'm
efu ya to esopụrụ ya ebe ụfọdụ na-eje n'ukwu Samuel amụela akwa ọcha na-asị ya nke ha jesi osi apụrụ ebe ọkụ ọkụ dị bụkọta ọkpakọta dịka osi apụrụ ebe ọkụ ọ na-asụta alụsị ekwu na okwu ebe lụrụ aka otu na-ayọ ayọ oke na-eji konye ibe o nwere nke o na-enwecha nke ya nye gị na-ezuzu ozuzu na-eyi eyi alụsị ka ebu na ọsara aka kwa arụ ọsara aka kwuru ebe ọkwụ ekute na-akọrị akụkọ ịkọcha ekọ esi enyere ya ọgwụgwọ nke oyi ọbụ ọ na-ananye nri enyere nri agụ agụrụ ya mgbe na-ekwu sị achọrọ ogologo okwu tata kama ibe na-agba onye ọbụla ka ịdị ike n'ime ịdị ike mgbe gwa that Ephesians chapter 6:13 to 17 chịkọta ya ebe ahụ Onye ọbụla kwụrụ n'okwu ya
ka e kwere Morocco esi egwu ebili ugwu ikpeazụ ka ọ wee naba dochie esi egwu ebili ọzọ nwere ibe ụmụ ya ga-ebu ụzọ n'aka
Opurobios Igwe Ejenga. Opurobios Igwe Ejenga.
In the